Learn an Igbo word today. Ụgbọala, ụgbọala, ụgbọala. Car. Some people call it motor, so you might hear ụgbọala or you hear motor. Motor, car. Ụgbọala, ụgbọala, car. Ụgbọala a dị ọhụụ. Ụgbọala a dị ọhụụ. Ụgbọala a dị ọhụụ. This car is new. Moto a dị ọhụụ. This car is new. Ụgbọala, ụgbọala, ụgbọala. Car, motor, car.